abalị. Gere akụkọ ụwa nke abalị taa na-abịara gị site n'ụlọ mgbasa ozi Owere 99.5 FM Enugu. Taa bụ ụbọchị ụka ahịa eke, mkpụrụ abalị 18 nke ọnwa ise n'afọ 2025. Na mbụ ọkpụkpụ isiokwu ndị a ka anyị ji mere isi akụkọ. Otu nwoke egbuola onye ya na ya meburu ọyị nwanyị n'oge ọ na-akwado agbamakwụkwọ ya n'Enugu steeti. President Bola Ahmed Tinubu na-achị ala anyị ezutela Pope Leo nke 14 n'obodo Rome nke dị na mba Italy taa bụ ụka. N'ama egwuregwu ka anyị ga-eme ka ịmata na ndị otu egwuregwu Bayelsa Queen eritela ọkpụkpụ ego dị 400,000 n'otu maka ịtụrụ ugo na asọmpi Nigeria Women Football League nke afọ a. Agala ma bata n'udo Igbo ndị ọma, ndụ mmiri ndụ azụ. Tọzie ntị n'ala ka anyị butoro gị akụkọ ndị a na ndị ọzọ hiri otu. Abụ m Chika Nwazu. Otu nwoke enyere aha ya naanị dịka Ogbonna ma bụrụ onye a mara nke ọma dịka Morinho abụrụla onye a na-ebo ebubo igbu onye bụbu ọyị ya nwanyị bụ Chisom Ayọgụ na be ya dị na kansụl ime obodo Nsụka nke Enugu steeti. Ya bụ nwata nwaanyị mmiri fara n'eze bụ nwafọ obodo Amufue Community nke Igboeze North Local Government Area na Enugu steeti ke mere ka amata na o mere njem gaa na nke Morinho dị na New Anglican Road Nsụka ịga gwa ya na ya amalitela ịkwado agbamakwụkwọ ya. Mana egwu dagharịrị mgbe esemokwu malitere n'etiti ha abụọ bụ oge Morinho jiri aka ike